Ụtụtụ ọma ndị ikwu, ndị ibe na ndị enyi, ekele m unu. Ama m na onye ọbụla n'ime anyị rahụtata n'udo site n'elu akwa ndị anyị dị iche iche. Ọ bụrụ otu ahụ ka uto na nsọpụrụ na ọja mmadụ siara Chineke anyị onye kere ụwa ma biri n'eluigwe n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ihe ọ bụ m bụ Maazị Osita dị mma Akụdịnobi, onye nkụzi asụsụ na omenala Igbo. Ngwa ka mụ na unu nọrọ ya ụbọchị taa. Ya ga-ekwu okwu ya n'ụtụtụ a bụ ihe a na-akpọ ndị mmụọ onyoko. Ndị mmụọ onyoko. Ndị mmụọ onyoko, ihe a na-akpọ ha n'olu bekee bụ monitoring spirits. Ehiri nna ha juru ọtụtụ ebe na-akpagharị, na-arụ ọrụ, na-ejegharị. Ozi niile ha na-ejere ozi onweghị nke dị mma. Ihe ha na-eme bụ aka ọrụ ha bụ ị na-enyogharị ndị mmadụ mara ihe ọma na-eme ndụ onye ahụ. Ihe niile bụ ihe ọma na-eme na ndụ onye ahụ ha na-achọ ka ha mara ya. Onwe ihe ọbụla onye ahụ tinyere aka n'ime ha na-achọ ka ha mara ihe onye ahụ na-eme, mara ebe onye ahụ ruru, mara ma ihe ahụ nwere isi ma o nwere. Ọ gwụchakwana ma ịgwa ha ma ịgwa ha ga na-eji onwe ha na-elukwasị n'elu gị. Ha ga na-abịakete gị nso ka ị nwee ike na-akọrọ ha ihe ị na-eme. Nke ọ bụla ha nụtara ejekwa onye ha na-agara ozi, gwa onye ahụ si na-ekwe ka ihe dị otu a si wee mee. Onye ha na-ejere ozi bụ na-ekwensu, gwa ha onye ọzọ. Ekwensu na-agwa ha ihe ha na-eme iji wee megide mmadụ. Atụmatụ ha niile onweghị nke dị mma. Ihe ha na-eme agwụchana iji wee gbochie ihe ọma na-abịara mmadụ. Ha jụọ gị ka ị si azụ ahịa, ịkọrọ ha na ahịa gị na-aga ọfụma. Ha jekwuru onye ha na-ejere ozi bụ nna ha ekwensu, gwa ha si nekwa onye a na ọ na-eme ọfụma na ihe dị otu a. Ha achọ ụzọ pịnyụọ ọkụ onye ahụ. Apịnyụọ ya bụ na ndị mmadụ na-enwe nsogbu ebe ha na-azụ ahịa, ha na-enwe nsogbu ebe ha na-alụ ọrụ kwamgbe. Ọ gịnị? Ọ maka na ndị mmụọ onyoko juru ebe niile. Ndị mmụọ onyoko na-agbaso ha mgba, ndị mmụọ onyoko na-alụso ha ọgụ. Ọ bụ ya bụ ihe anyị na-agabiga, bụ anyị nwa bụ mmadụ. Onye ọbụla nọ na ndụ n'ụwa anyị hụrụ mmụọ onyoko maọbụ ndị mmụọ onyoko na-achụgharị onye ahụ. Ha na-esogharị onye ahụ, mara ebe onye ahụ na-aga, mara ihe onye ahụ na-eme, mara ma ihe ahụ ọ na-eme ọ na-agakwa n'ihu, mara ma o nwere nsogbu dịgasị aṅaa onye ahụ na-enwe n'ụzọ ya. Ihe a chọrọ ịmata bụ inwe nsogbu ka nsogbu ahụ na-aga, nsogbu ahụ enwekwana njedebe. Ị na-eme ọfụma ka ihe ahụ ị na-eme ọfụma ka o bee, ka ị kwụsị ị na-eme ọfụma. Ọ gwụchana ihe ha a na-achọpụta. O nwere ofu nwoke, nwa ya nwoke, mụ na ya nwa ya nwoke dị na mma. Mgbe nna m nwụrụ, nne m tara ahụhụ mana ịzụ anyị n'akwụkwọ. O ruo mgbe a na-elele ule a na-akpọ JAMB, enweghị ego nne m nwere iji wee nye m ka m wee lele ule ahụ. Nne m na-agbagharị maka ego ahụ. Nke ọrụ ọyị nwoke na-enekwa anya ma ọ ga-akọrọ nna ya ka nna ya nye m ego ka m were sorokwa nwa ya nwoke ahụ bụ ọyị nwoke wee gbata akwụkwọ eji elele ule ahụ. Nwa ahụ lara oje gwa nna ya. Ọ gwachara nna ya zie osisi ya gwa m ka mụ na ya ahụ. Mgbe m nụrụ ozi ya, obi jupụtara m na aṅụrị sị na onye nzọpụta m abịago. Eruo m ebe ahụ, oge m rụziri ka m na-abanye adịkasị nna anya nyụọ anya sị na ihe kebichiri ụzọ, ọnụ ụzọ ya ọ bụ Igbo nke a na-akpọ kọtịn n'okwu bekee. Mgbe kọtịn ahụ ọ na-ahụ ụzọ ọfụma, mgbe ya ebe ọ na-agụgasị ukwu ego, ọ jụọ onye na-akụ nsị na ọmụwa. Ozugbo ọ nụrụ na ọmụwa na-akụ, ọ kpọrọ aha m, o buru ego niile ahụ buba n'okpuru oche ya nwa nọ n'elu ya, sizie mbatawa. Mana o nwere oche nọ ya n'ihu. Oche a nọ ya n'ihu ọ chọghọ ka m nọrọ n'oche ahụ, maka na o ji ọchọghọ ka m nọrọ n'oche. M nọrọ ebe m ga na-ele ya anya ihu na ihu. M ga-ahụ ego ahụ o zonarịrị m n'okpuru oche ahụ. Ọ sị m bịa nọrọ nso. O nwere oche nọ ya n'akụkụ. Oche a ka m jere nọrọ. Ọ bido na-ajụ m, ọ jụọ m nke ọjụcha m, jụcha ya niile ahụ. Ka ọ jụcha niile ahụ, onweghị mgbe ọ manyere aka n'ime akpa
ma ọ bụ na ego ahụ nọ n'okpuru oche wepụta ọ bụrụgodị ọkara ego ahụ m chọrọ iji wee nyere eze ma onweghị nke o mere. Agwa m na ejisie n'ike na mma m jisi ike chọba ma nne m jisi ike chọba n'ego ahụ. Ụmụnne nna m kedu ihe ha na-ekwukwe na ngwana ha na ụmụnne nne m na ngwana ha ka onye ọbụla na-achọ na onye weta nwanne ya eweta na ọ ga-ezu ego ule ahụ, mana ya nwa nwere ego onweghị ma opụta nwere ego. Ụdị onye dị otu ahụ bụ mmụọ Onyoko. Site mgbe ahụ gaba n'ihu ọ na-ahụ m, ọ na-ajụ m ekele ị nwetakwana ego iji elere exam ahụ, itinyekwana akwụkwọ iji elere exam ahụ. Ndị a niile ka ọ na-ajụ, mana tupu ọ na-ajụ m ajụ ahụ, nne m agwara m na ọ jụọ m ya na nsị ya na m afụbeghị ego na onwebeghị ego m nwetara na eme ekwetekwana na m enwetara ego ahụ. Otu a ka o si na-ajụghịrị m maka ego ule ahụ. Nne m enweta ego ahụ etinye m ule ahụ, onweghị mgbe ọ maha na m etinye ego ule ahụ. Nne m eburugo ụzọ pụta ya mere ha ji asị ihe okenye nọ ana wee nwata pụrụgodo ọtọ ma ọ rigoro elu ọjị ọrịa ha wee. Nne m amụrụgo na ụdị onye a maka na akọrọ m ya nkata niile mụ na nwoke ahụ nwere mgbochi nje n'ụlọ ya, akọchara m ya nne m. O wee tụlee ya dịka okenye si atụle ihe wee gwazie na m agwakwana ya mgbe ọ bụla m nwetara m agwakwana ya na m enwetara ya na ọ ga-ahụzi mgbe m ga-aba ha n'ụlọ akwụkwọ mahadum. Otu a ka m si mee ya nwa ha mgbe m ji nweta ego ahụ. Ele ya anya na m nọ na-agwa ya na m enwere ego nwere ike ọ gbaa mgba megide m, mana Chineke ekwe onweghị onye ọbụla Chineke kwere ka o site n'aka ya gba mgba megide. Otu a ka m si wee nweta nwee ego wee tinye akwụkwọ ule ahụ wee banye mahadum. Ịbịa n'ụwa a ihe na-agbaso anyị mgba, ndị mmụọ Onyoko so n'ime ha. Ọtụtụ n'ime anyị ama abịa na-eche na ha ihe gbasara anyị ọdịmma anyị ha ebue n'obi n'ihi ka ha si ajụgharị anyị ọlụkwanụ ahịa gịkwanụ kere ka o si aga. Niile ha na-ajụ anyị abụghị na ọ ka anyị wee gosi na ha hụrụ anyị n'anya na ihe anyị na-eme na ọdịmma na nke anyị na-achụso ka achụta ya. Eji ajụ anyị niile aka a mara ma ọ na anyị anaghị eme ọfụma, ha jegwuo onye ha na-ejere ozi wee kwe nsusi ya na onye anaghị eme ọfụma, achọ ka emekwuo ya ka ọ dịkwuo ala. Ya bụrụ na ị na-aga n'ihu ha amara ị na-aga n'ihu na-enyo gị kọrọ ha maka ha na-eji ihe ọbụla sị gị n'ọnụ eje ozi. Echekwekọ gwa onye ha na-ejere ozi si ya na onye a na-eme ọfụma, kedu eme o ji eje ome ọfụma, achọrọ m ka ọ gbadata. Onye ha na-ejere ozi bụ nna ha ekwensu enyere ha ikikere ha eme ihe ha na-eme. Ọtụtụ ndị mmụọ Onyoko a ị na-ahụ juru ebe niile. Ha nwekwara ụmụaka ha anaghị achọ ka onye ọbụla akọ. Ama m na onwe onye na-achọ ka onye ọzọ karịa nwa ya, mana nke ha abụghị mmadụ ịkarị. Ha chọghị ka onye ọbụla bilite ka ihe a chọrọ sọsọ nwa ha. Ndị nke mụtara nwa ka onwe ha ọgbọ ya ga-ebilite, ka ọ bụrụ ya ga na-achị eze, ka ọ bụrụ ya ka a ga na-anụ aha ya na akụkụ anọ nke ụwa. Achọghị onye ọzọ iselite isi. Ihe ọbụla ị na-eme agwakwana ha, echekwara na ọdịmma gị dị ha n'obi. Ha nwere ike inwe ụgbọala igo nke gị nsogbu, ha achọghị ka igo, kama na o nwere ike ihe ọma ha nwere ike imere gị ahụ gị ebe mmiri na-ama gị, emepere gị ụzọ ụgbọala ịbata, ọ gwụchana. Nwekwe mgbe ụfụ ha ya ahụ gị, ha eme ka ha hụ gị gafere mmiri ahụ etie gị ezigbo ịgba. Ị maa na o nwere ihe dị iche na ụkwụ ehi zọrọ n'ala na nke aka akwụkwọ ya na-akpọ bi nke nnukwu ya. Onye ọbụla nwee nlezianya nwee anya nleru na nlezianya ebe ndị Onyoko, ndị mmụọ Onyoko nọ, maka na enwe ha atụmatụ ha niile onwe ha nke dị mma. Ihe anyị na ha na-agba mgba riri nne, mana ndị mmụọ Onyoko kacha. Ha anaghị akwụsị iji Onyoko ha na-enyogharị. Gịnị ka a na-enyogharị ha? Ọ ka mara ihe anyị na-eme ma ọ na-agakwa ọfụma ma ọ naghị aga ọfụma. Ma ọ naghị aga ọfụma, ha agaghị enyenwuru gị aka ka eme ka ọ gaa ọfụma. Ya na-agakwa ọfụma, ha ya achọ ka ọ gbatuo ka ị na-enwe nsogbu, maka na onye ha na-ejere ozi abụghị ezigbo mmụọ. Ha nwa na onwe ha kwa na-ejere nna ha ukwu ahụ ozi abụghịkwa ezigbo mmadụ. Echekwana ka mmụọ Onyoko ị na-ahụ mmụọ ya na-anaghị ahụ anya. Mmadụ ibe gị bụ mmụọ Onyoko. Ya mere ihe ọbụla ị na-eme zonarị ya onye ahụ. Ịchọpụta ha na onye ahụ bụ onye na-achọghị ọdịmma gị, ịchọpụtakwa ha dị mfe.
mana inwe nlezianya ị ga-achọpụta, inwe nleru anya ị ga-achọpụta onye wụ mmụọ onyoko. Gbara ha ọsọ, ọ ga-adịra gị mma. Ihe ọ bụla ị na-eme zonarị ya mmụọ onyoko, ụzọ gị ga-akpọpere gị. Ihe ị chọrọ bụ ihe ọma, ị ga-enweta. Ọ ga-adịrị anyị mma na Eke, dịrị anyị mma na Orie, dịrị anyị mma na Afọ, ma dịkwa anyị mma na Nkwọ. Ihe ọ bụla bụ ihe ọma anyị na-achọ, Chineke ga-enyere anyị niile aka anyị ga-achọta ya. Onye ihe ọma mere ka anyị soro ekele Chineke, anyị emekwere ya anya ụfụ. Ka anyị soro onye aṅụrịa, ele ya anya. Chineke ga-emere ihe mgbe Chineke ga-echeta anyị mere anyị nke anyị, ọ ga-akarị nke ya. Otu a ka ụwa dị, otu a ka Chukwu si alụ ọrụ. Ka ọ dịrị anyị mma. Ruo ụbọchị ọzọ anyị ga-ahụkwa. Ka emesịa.